Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo, asị m ka chi tata bụ afọ fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-ejere obodo daa n'obodo, onye chụba anyị daa. A sị na akakaka anyị amaghị na jijiji anyị amaghị, onye isi anyị na-awa anyị ya were nke chụọ. A sị na anyị ga-adị ka echi, maka na echi adị agwụ agwụ, na anyị ga-adị ndị ka nka, maka na ọ bụ ndụ bụ isi akụ. A sị m na ihe anyị amara anyị amaghị, onye cheche ihe ọjọọ ya eme anyị ya ma o nwunye ife ọma ka anyị na-asị ya mee. A sị ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome kụwa were anya ha wee fụ. A sị m na anyị ga-adị ka abụ ana na-anọ n'ọnụ ihe ọ yiri ya chọrọ ya bịa. Anyị ga-adị ka ichioku na-anọ n'ụlọ ogbenye ya na-azụ n'afịa. Na anyị ga-adị ka agụ nkwọ na-abụ ihe ọbụla o emụgha na ihe na ọ ga-ebuterịrị ihe, ọ ga-ebuterịrị something. Ise aka m bụkwa onye nke gị, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu Odinana temple, bụrụkwazị onye isi nchụaja na Odinana Restoration Prayer Ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Before m gaa n'ihu n'isiokwu anyị ji maka ịbịa n'ụbọchị taa, echefukwana na anyị na-achụ kwa ọnwa nke ọnwa April ga-ebido na April 6. Ọ bụrụ na ị chọrọ isonye n'anya bụ aja, ihe ị ga-eme bụ idonate token to akaụntụ anyị nwere for that. Then you send ya 3 prayer requests for the month of April. Ndị mmadụ na-enye testimony si dị iche iche. But as you know, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu abụrụ onye na-eshi okesi ihe ọlụ ma ọ bụ na-eshi testimonies. Mana ndị mmadụ ma. Actually, my mission is to help people live better life. So, n'ụbọchị taa, isiokwu anyị bụ ihe niile ị kwesịrị ịma gbasara ndị ichie. Ihe niile ị kwesịrị ịma gbasara ndị ichie. Ndị ụka ọbịa kpọrọ ha the saints. Now, ekuzi n'ọta. Ihe kwesịrị ịma bụ ihe ị kwesịrị ịma ma mee ihe ị kwesịrị ime ka chi dị mma wee dịrị gị. Echefukwala ịda agba afa na-ajụta ese, maka na afa ahụ spiritual ahụ. Onye na-agba afa dị awụgbo, maka na before ihe ọbụla eme na this gross material, it must have taken on form in the spiritual realm, the medium. Consulting the medium, you'll be able to know what is out there in the spiritual realm and how to prevent them before it will materialize. Do you know even sickness? Before strong sickness will come to you, it must have given signal in the spiritual realm. Because our earthly clock, the body, emits radiation. So when the vibrancy of the radiation of the body is no longer there, it gives signal in the spiritual realm. Mana onye mana ma ka ọ ebupụ ya n'akụkụ. Onye ebe ya agbagodo afọ bụrụ onye ahụ adọrọ, ndị ya adọrọ afọ agwụghị na ndụ onye adọrọkwa which ọkwa chie. Gatara ya? Agwa na onye ahụ eme call back to life. Eme call back to life. Do you know that ọ bụrụ ụbọchị mmadụ nwụrụ ka onye ahụ hapụgoro? Yes.
mmadụ na-enwe ike ịnwụcharị some weeks karị ndụ na anụ ahụ mana na mmụọ nọ na gị. E nwere ụfọdụ ndị nwere ike a na-ekwu okwu n'ọya ahụ ịwacha aba gwaghị na onye agagịkwa. Mana ọ na-eziokwu na ọ bụrụ since na onye ahụ ka nọ in this gross material, the umbilical cord is still there. Onwe ya na-akpọ call back to life. Nwere ọrụ ị ga-alụ, chụọ aja ụfọdụ ị ga-achụ, akpọchiwe onye ahụ na ndụ, since the umbilical cord have not been severed. So onye mere onye ahụ okwu onye eze na Israel, I think Nehemiah also, ọ sị na maka ihe ọjọọ o mere, onye ama ebe agwụ ya na ọ ga-anwụ because he sinned against the Almighty. O wee yọba wee seburu ana wee yọba, yiri akwa mkpe yọba. Mgbe ọ na-ayọ ozi akwụ ya na obi umeala, etu o si wee humble onwe ya wee metụ Chineke n'obi. Asị akwụkwọ ndị ụka ọbịa wee sị wee nyekwuo more 15 years. O nwere eje wee gwa egwu ọ akụkọ mere eme na akwụkwọ ndị ụka ọbịa. So actually onye decide goro na ọ ga-pass on can still be called back to life ma ọ bụrụ na eme the needful. So nke ahụ ga na ọ bụrụ anya ka anyị bịara ịkụzi taa. Ihe anyị bịara ịkụzi ewu ndị ichie, everything ị nidiri ịma maka ndị ichie. I keep saying it, people are suffering because of ignorance, dual forces. Ignorance is the worst thing that can happen to any man, because what you don't know is really a mystery to you and not to all. Iche na ọmụ ekwere omume nwere ndị o kwere omume. The problem is, most problem people normally have is that limiting yourself. Nke ọbụla okwere omume, nke ọbụla okwere omume. Break the shackles of limitation in your life. Change your mindset. If you believe today and disentangle yourself from all these burdens, all this around, you'll be able to lift yourself. I can tell you, sky will be your starting point. Oh, yeah, but now I want to see a man of little faith. Ọ bụrụ na Igbo onye ọdịnala, man, you have not conquered fear. You have not conquered fear. Nwanne, you can go a long way to go. Nke bụ eziokwu bụ na nobody can kill you. Ma ọ bụ na chi gị adịrọ n'isi. Maka na ọ bụ chi ya bụ ụzọ. Yachi is the closest being to you that watch over you. Is your guide. Then he walks in hand with your ancestors. Your ancestors is your backbone. You can't achieve greatness without them. So the greatest thing that can happen to any man is to undermine the strength and powers of your ancestors. Even the Israelites today, they don't joke with the ancestors. They will tell you, I am Abraham. To show you, they remember the gods of their forefathers. Because they remember their God, their forefathers. And now they call Chikenden Nanaha Yaputuraha. I want to expose something today. Pay attention and pay it attentively. Now,
Even Jesus according to that allegorical story in the Bible. Because you know why I normally quote your Bible? It's not as if I believe in all some of these cooked up stories and the words there. It's because I do like to use what you know. I call those some of these stories allegorical stories. Now, if you want, I can still lay some emphasis why some of the stories there are that are massively distorted. So, before I go on, you must recognize the fact that your ancestors is one of the bedrock. Your forces, your blood, your DNA runs in them. Even Jesus in Jokoba trace his own root to Abu David according to that stories in the Bible. Echefukwana na ọtụtụ ebe ọ na-aga according to that story Jesu nwa David mere mebere. Ịghọtara ya? Ihe m ji agwa gị ihe ndị a bụ ka m nwere ihe ma wee mara gị atụ ihe ịmaghị. Maka na ọ na-agba a na-emetụrụ nwata awọ aka isi igosi nwata awọ n'ikpe okwute. Ị na-emetụrụ ya aka maka na awọ na okwute. Ọnya batara ọnya bụ nna amara gị atụ ewere m ihe ịma wee mara gị atụ ihe ịmaghị. So it's not as if I believe in that stories, because most of the stories and the recorded events there, they are highly distorted stories. Some of them are even fabricated. I'm sorry, but it's fact. In the world religion, they have so many blinkers of truth in every world religion. But no world religion will claim supremacy over others. That is where I get it angry. When another person on Europe, when I go again Ogbubere ha is stronger than we Africans. That is where I will say no. Nko de na mba na ege na mba ni. Ndị ọbụla kpebere chi ha n'usoro nke ha. But don't come to Africa and be dictating for us. It's wrong. Okay, let me quote akwụkwọ ndị ụka ọbịa ọzọ. Ọ sị n'ụbọchị ikpeazụ ahụ ka esi dị na akwụkwọ ndị ụka ọbịa na ọtụtụ ndị mmadụ imirikite ndị mmadụ ga-esi n'ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ bịa nọnyere Abraham na alaeze eluigwe. Kedu ihe ghọtara ihe a? Ihe dị nghọta dị nwe ngwụta dị n'ihe a bụ na na-enwere ndị mmadụ ga-esi na all tribes wee bịa. So Chukwu Okike answer prayers of all race in their own method of worship. So nobody will come and be claiming supremacy in here in Africa. Don't allow anybody to fool you. They tell you to ask. Let me give you an example. They tell you to ask, not so now Jesus. Not so now Jesus. Keep reading the Bible. Me opening guy, not so now Jesus. No one you now Jesus. Nothing for you. If you're not here, what I probably heard you very mindset here. I will follow you my way. On go deco. When I see these people, how we are in front and back, especially in the when any race na Nigeria, don't want Nigeria mouth, accept the way we I will go be completely. How we are in front and back. Today, are we benefiting anything from the Ndanya race all over the world? Are we? Instead, Nigeria in a Japan. Mana didn't tell you again. Ọ na ịmaghị na ndị ahụ ji anyị tie epene ịmara na ịghọtara ihe na-ekwu. Ndị ụka anyarị
ha sị na ọ bụrụ na ihe ọ na-aha Jizọs wee na-ajụ the richest man in Africa, is it asking in the name of Jesus? The highly respected Mark Zuckerberg, the founder of one of the social media, Facebook, is he asking in the name of Jesus? Yet he was inspired to create this blue app. Okay, the Technos, the Samsungs, all the technologies of the modern technology in IT industry, are they asking in the name of Jesus? Then how come they were inspired to create these things? The manufacturers of aircraft, are they asking in the name of Jesus? I can tell you what great scientists that are not even believing in Jesus. the world billionaires, because for you to become a billionaire, you must have something obsessed to create wealth. Creating wealth is not for an afraid person. You understand? The person must have been inspired and be able to create wealth. He must have something up there. Is it not so a small boy that created Snapchat? You know how much he sold the Snapchat to Facebook? Is it not some people that created WhatsApp? You know how much they sold it to Facebook? I can tell you that we are in a certificate, not even certificate anymore. What you can bring in, be able to solve people's problem, and you will get paid. Now, what I'm saying in essence is that why our people are suffering is because of their ignorance. Because of their ignorance. So how can somebody tell you whatever that you say, that you are saying that is the so-called miracle in Christendom, whatever, is it giving birth to twins, triplet? Is it creating wealth, having vision? Name them. I can tell you, even people that practice Hinduism, the Indians, they give the testimony, even more than what we are doing, giving as testimonies. Is it Chinese people? Huh? Is it other race that even the Muslims, the Asians that are giving testimonies? Is it childless couples that will do the needful and later they will conceive? The same testimony goes all over the globe, even on other race. So why must you now keep that Jesus na agwọ nke a na-eme nke ọzọ? Ka m bịakwa. So ihe ọbụla isi n'onye miracle, any acclaimed miracle you think that is happening to you in the name of Jesus is happening in other world religion. So stop bragging. Yeah, Jesus did that. If I reveal to you how prayer work, you'll be surprised. Oh, when you done the right thing and become friends with forces of nature, and then isuzu ude ndị anjelu nke Chukwu, ndị ọ bụ ọrụ ha iburu ayịyọ gị buje na to ndị forces of nature, ndị ọ bụ ọrụ ha grant ya prayer request. That is the process of prayer. Ọ chọrọ ịma any religion you are practicing is irrelevant. As long as no one could remember the egg and banning, ihe ọbụla gbalụ na be nna gị, avoid it. Onye ọbụla obodo kwekọrịta sị na ihe abụọ alụ n'obodo atịdo ya ọfọ ime ya ọbụla alụ. Ọnya ka eji atị osi na if you are in Rome, behave like Romans. Nke ọzọ wọntara edondo. Ọ bụrụ na ibi n'obodo na-atụ nta ego n'obodo na-respect eke, adị egbu eke, biko igbukwa na eke. Igbu eke na onye nwe obodo
maka ihe na obodo unu na-eri eke wee gbuo eke na ya obodo. Ihe ị na-eme, ị na-achọ ka ime onwe onye ilo the forces of nature na mmụọ ndị eji echekwa obodo na ya obodo. Example, n'ịbụ onye Ebonyi steeti wee bịa na Anambra steeti, ịma na anyị ndị Anambra Ana-Edo na-asọ ka a na-egbu eke, i wee bata maka na onye Ana-Edo tinyere n'ụlọ wee je gbuo eke n'azụ ya. Ị na-ewetara onwe abụmọnụ maka na you have already put yourself in confrontation with the entities of powers in our land. If you go to Rome, behave like Romans, respect their laws, ka i wee ghara ịpụta onwe gị in total confrontation with onwe gị chekwa obodo. I can just use it as an example to you. So respect the laws of the land. Yotalia, Kagina mmụọ obodo were differently. When I was in India, early 2003, I visited India. In fact, I visited so many cities in India. When I was in, I visited Kulu Manali. Kulu Manali is a town in northern India. There I saw the elephants, the monkeys on the street. At the stage, I bypassed elephant just like this. So calm. They don't attack me, I do not attack the elephant. Even in that place, monkeys everywhere. I asked them, why monkeys everywhere? They said, the monkey is the symbol of their gods. Therefore, they don't kill monkeys. The way it was where they na Oka. Me marugo na Oka don't kill monkeys. Yohana Soria Mobefa. You got that? So, respect it for your own good. That brings me to the teaching of today. Ndị ichie. I want to hear ndị ndị ichie. Ị malụ na ọ bụrụ na imejọ iso na ndị kwaturu obibe nna gị, obi ndị ichie, ị kwesịrị ide ebe akwa. Ịghọtara ya? Ndị ichie, kedu ndị bụ ndị ichie? Ndị ichie bụ ebe ịbụrụ ala ichie na mmụọ. Example, dịka etu o si wee dị n'ala Igbo. An ichie is a elevated position, like a custodian of the culture of his people. Ndị nze na ọzọ. Now, high profile person. Onya bụ the highest title any Igbo man will take. Then, eziokwu na-enweghị ike among the equal, emezie mmadụ this select onye akwa ọ bụrụ igwe ma ọ bụrụ obi. Nke a bụzi a special appointment like onye ahọpụtara. Na title you will take you that an ichie and then also. Now, onye ichie anyị fụrụ bụ nnukwute ọkwa, the highest ebe mmadụ nwere ike mature. In spirituality, the highest point a human spirit can mature is to become an ichie. Only have the highest point any human being can be. Mmadụ nwụọ ọgbada na mmụọ ekpe ya ikpe. Na mmụọ a ka a na-akpọrọ ije na akwụkwọ ndị na old Egyptian. If na ana mmụọ means hell. Onye bụ na akwụkwọ ndị ụka ọbịa asị na when Jesus died, he was buried and he descended into hell. Hell bụ anini na ana mmụọ. So even here Jesus, according to that story, died and was buried and he descended into hell. Anini. So, ọ bụrụ na mmadụ nwụọ ọgbada na n'ili ekpe ikpe. Kpesịa ikpe, ọ bụrụ na ọ ga-reincarnate back. Ọ bụrụ na life ya adị the worthy of emulation na ọ ga-aba n'otu ndị ichie. That is the highest maturing point every human spirit will end up. Na-asị onye ichie isogo na ndị
decision-making spirits ndị na-afọ that creation. The Almighty Father, the unmovable mover, is in his throne. He is not the one that is in charge of day-to-day activity of every human spirit or punishing Ifeanyi, Jisentia, and no. They can always the forces of nature. Ndị ọ bụ ọrụ ha discipline onye ọbụla dịka ọrụ ya siri na-ekwu onye ọnwụgwọ dịka o si ekwu. Galatians 6:7 sị na God can never be mocked. Whatever you sow is what you reap. O nwere ndị ekere ọrụ eke. Agwụgwọ mmeni akwuo many a times na earthly governance is a prototype of what happened in spiritual. Enwere ndị ọgbọ ọrụ ha discipline gị when you go wrong against the will of Almighty in creation. Now, to become an ichie is the highest point. When somebody keep reconnecting and the person become matured spiritually, the person will end up as an ichie. Oh, that is the highest point a big human spirit will be. An ancestors. Now, when I become an ichie, look about how the sense. The person will cease to reincarnate back because all they go perfect. Now, ndị ichie bụ the highest holy of holies. Ọ ya batara n'ọdịnala Igbo na ngwuru enwe obi ndị ichie. The arụpụtalụ for the anchorage ebe ndị ichie ga-anọ wee na-atụ alụ na-eme nzukọ maka ọdịmma ngwuru. They are very vital. Ọ bụgoro ndị ụka ọbịa nwere mgbe ha ji eme mmemme November 1 as not all sense. They will start calling the names of their sons. Agbogomari Agorachi Rabronobis San Francisco Rabronobis and so on and so on. So otu ndị ichie ọ bụrụ na ịma ihe mara na ngwurube nna gị kwesịrị iwepụta ụbọchị unu ji akpọkwu ndị ichie ebe nne na ndị ichie ebe nna their ancestors chọọrọ ha dịwapụrụ ha ọjị ịchọ kpọọ ya ancestral day. In my own family we have our own, and nothing will stop you from having your own if you're serious. Then this is your ancestors, very very vital that you align yourself with them. Emmanuel Obundi Ichie, the most sacred place enwere ike ihibe na ngwurube nna mmadụ. A place ehibere nwanyị nọ nsọ ama aba or is not ringing bell on your skull. No, a holy place. On your can go cabinet we have something like chapel or ever happen or chapel. You know what I mean? So if you can things well. All mark of respect. That's why being on answer, you not step your feet there. Do you know? Okay, let me now break the camera back. Do you know na nwanyị adro ayegbu ndị ichie anụ ịma? Go to your place and the inquiries n'ebe ndị ọdịnala ka akọwara gị. Na na-edo ọnwụgoro a na-edo gbara gị. Nwaanyị ọbụla chọrọ igburu ndị ichie anụ cannot do it on her own. No matter how powerful the woman is. And you either need to phone one okay and go bed nagi. Nyoji or God, your coach, or one ditchy boy. More bona dibia, only try the meridia. More one wine knowledge. Eh? Also, I'm going to need one, all the blue ditchy or cocoa. I did what you about to show you how the high elevated they are in each year. Do you say like that they're joking with their own ancestors? No, the answer is no. They don't joke. They're even proud of you. Proud, I tell you, I am Abraham. They are proud of their ancestors. But you remember your ancestors at all? No. Instead, they are one day and dozen. Mmadụ wee bịa gwa gị sị na your ancestors demonize them na ha ajọ mmụọ ikwelu ife ọ na-eriri eri esi na ya demonize ya and your ancestors
Then who you are? Who are you? You are a descendant of demonic. I want to ask you how demonic. Then a man who is a descendant of demonic spirits. Wake up from slumber. Be proud of your ancestors. They are people. They are the people that even prayed and wish that you attracted you to this particular life. What do you pay them with? You call them names. You will all find each other maybe. Oh, for better. Against extruders. Mgbe ire gbuchara ihe niile ama onwe onye ilo ndị ichie, ị na-eme yourself ka ị dị vulnerable to attacks, to negative forces. Ịnọ ka onye nwe nne enwe nna na mmụọ. Because when your chi is standing by you, your ancestors are there backing you up. Who will hurt you? I'm asking, who? Onye o nwere egwu. Bido tata bezie chi gị ka gị na chi gị kwụrụ. Mee udo with your ancestors ka akwụdoro gị. Mmadụ ọbụla na-eku ume nwere ike igbugbu ma ọ bụ na chi gị na ezumezu so gị. Ha sịrị nwa ya adị anịkwana ihe, ken him small. Ndị Igbo tụọ n'ihu na ọ bụrụ na chi onye adịghị n'izu isi na chi ya, meaning if your chi is not in support of every negative thing to happen to you, you grow old and grow gray hair. Onye bụ na chi onye adịghị n'izu isi na chi ya wụ. So learn today to embrace your chi. In one hand, learn today to recognize your ancestors, because how the thing works is your chi is following by your ancestors, because your blood runs in them. Then other is the entities of powers. Ejichekwa ma aquarium ma robinago na mmụọ ejichekwa obodo na arụsị niile na ya earthly elements dị na wee na-eso. Mana anyị akpali dị na wee kpa na ọfọ. Ịkpa na akpa na ọfọ n'ihe a maka chi ga-eso ndị ichie sochie. Ndị ichie owu the highest decision point. Ndị ichie, you don't joke with them. Mess them up. You have already exposed your weakness. So today, we're all kpọkuo your ancestors. Say ha biko. Ha nabatara dịka nwatakịrị na-akụ nya n'iyi na ịmaghị na-eriri ya eri front and back before, mana tata na-echigharịtago. Yozie ihe wụ mkpa gị. Iyocha ihe dị mkpa ha, were ofe ọjị gbara ịnọ. Iyocha ha ihe wụ mkpa gị. Chọọ ofu ebe na ngwurube nna gị wee debere ha, si ha na ọjị a ka ị na-agbapụtara ha ọjị. Ha jiri aka ha wa, ha jiri aka ha kee. Ọ bụrụ na ị nwere ego iji arụ ọrụ, mana gbasịa afa wee reveal na ndị ichie is demanding something from you. Mana you are broke, go and do this. And see, once they confirm truly that you are a very honest child, they will open way for you. So today, keep the mad go on the chair. Don't allow anybody to make fool of yourself. Don't make you fool of yourself. Don't allow anybody again to demonize your ancestors. Because demonizing your ancestors is demonizing you. Some of you have made yourself an orphan in the spiritual realm. Onye kwa obe ya mkpọkọrọ, agbata obi ewere kpofu anyị. When you feel that your ancestors do not matter, you are telling your enemies where your strength lies. Ihe apụta ha gburu ugbo nwere onye ga-ajụ ese gị. Mana mgbe ị proud of your ancestors that look, I don't joke with my ancestors. I don't joke with Arobinago. I don't joke with Umwezu. Give them that respect. Give them that honor. What you need is alignment. Aligning yourself with them. Again,
ihe niile abụrụ ọgwụ. Maka ụfọdụ ndị na-abịa na my YouTube, my Facebook, my WhatsApp na-asị m na-achọ ka agwọrọ ha oke ite. Ogbuefi Eze-Ana Ugochi tụwara agwọ oke ite. Ogbuefi Eze-Ana Ugochi tụwara agwọ Igbo. Ihe m na-eme bụ onye nchụaja, ọgbasịa afa mmiri ime mara mmụọ na-enye nsogbu na ngwurube nna gị, mee alaị nọ gị na chi gị, alaị nọ gị na ndị ichie. Onwe mmụọ na-agbaghị ụgwọ na-atụghị anya ekele n'aka na-emere gị ihe, ndị a ga-awara ọjị awara ha ọjị, ndị a ga-egburu ha na-egburu ha anụ, ndị a ga-achụpụrụ aja mme achụrụ ha aja mme ka chi dị mmadụ. Ọ bụrụ na emesịa ya, ọ bụrụ na agwụ na-enye gị nsogbu, akpọkọ agwụ be nna gị na agwụ ikwu nne gị, chukwa ha, nye ha ọnọdụ kwesịrị gị, ha achụtabado gị ego, maka na agwụ na-atụta ego ka idebe ude ka ịpụta ihe. Mana mgbe e toro ihe chukwa chi gị, ihe chukwa agwụ, igbe chukwa ndị ichie, igbe chukwa ezugbo ezugbo, na ọka ije ka agwọrụ gị Igbo ma ọ bụ agwọrụ gị oke ite, ka tee ya unu nwere ike imesi ihe a niile, ọ bụrụ banza ego ga na. You know why? Maka na ọ bụrụ mmadụ niile ka chi ha nabatara ọgwụ. Nke nwere eziokwu na-enwere ike agwọchigodoro ọgwụ, ọgwụ ndị ahụ a nabatara ọgwụ nwere kwụsị ọgwụ a, ọ rụọ ọrụ nwa obere, ezumezu aga nke ọ pụọ na ịwụrụ ọfọ, eji mebie ya bụ ọgwụ kwụsị ịrụ ọrụ. Ịwụrụ ọfọ in the sense that ọ bụrụ na ọgụ nwa, yes, gị nwere m anya, ịbụ landlord, tenant gị jide gị ụgwọ ụlọ, ụwa iyi ọkwụbara ụgwọ ụlọ, a na-ekwu oje ego venza, kere anyị ga-eji wee na-enye ya. Ọ bụrụ na ịgbagburu ya nkịtị na o nwere ego, nkịtị ya agbasiwezi ụgwọ gị ka ọkwa eziokwu. Ọ ihe unu na-eme mgbe ị jụ na ịma arụ ọrụ gị n'ụzọ gị, mana ị chọrọ ije gbuo oke ite ma ọ ije gbuo Igbo, dị gị na ahụ nwere ike ije gbara onye ngwụgwọ ọrụ, maka na ịkpara na anakpa na ọfọ. Nwa ajụjụ nwere na nkụzi a nkụzi, chọọ isendịrị meseji ma ọ na-ịchọ ka agbara ya famili m, sendịrị meseji na 08057837672. Ị chọrọ ịchụta na YouTube ka ị wee wọchị ya vidiyo in full, sendịrị meseji Ogbuefi Eze-Ana Ugochi tubelu afọ ịchụtara na YouTube oraifite. Aga m enyere gị aka. Negazienụ n'ọfọ.